Ifo chakpii! Na mbido Igbo akụkọ ifo nke taa, ihe m ga-akọrọ ụnụ ụmụaka bụ akụkọ nwaanyị mmụọ. Ị ma na mgbe gboo, ntọrị mmadụ dị n'oge ahụ, kama na ndị na-atọkarị mmadụ bụ ndị mmụọ. Mana oge ugbu a, mmadụ na-atọzi mmadụ ibi, ọ bụghịzi ndị mmụọ na-atọrịzi mmadụ. Mgbe ahụ kwa na ọkwa na ụmụaka ka a na-atọ, ụmụaka ndị na-akpọchi ntị, na-adịrị anụ ife, na-adịrị ege ihe nne na nna ha na-ekwu, na-enupụ isi ka a na-atọrị, dịka otu ọ dị n'ugbu a. Mana mgbe ụfọdụ kịta azụ, ọbụọzụ ndị na-enupụ isi ka a na-atọzi, kama ihe bụ na a na-atọzi ma ụmụaka ma okenye. Mana mgbe ahụ bụ sụsọ ụmụaka ndị na-ekpọchi ntị ka a na-atọ. Ya bụ na otu nwaanyị aha ya bụ Mgbeke mụtakwara na ụmụ na-abụ. Nke mbụ bụ Nkemjika, adị ya nwaanyị. Nke abụọ bụ Ọdịka. Ọdịka bụkwa na nwa ya nwoke, otu mkpụrụ nwa nwoke. Ọ bụrụ ndị Igbo, asị na ọ bụ otu mkpụrụ anya ji isi ụgwọ, maka anyị ma na ndị Igbo ahụka ụmụ nwoke n'anya karịsịa. N'oge ahụ, e nwere nwaanyị mmụọ na-agagharị na-atọrọ ụmụaka. Nke a kpatara na onye ọbụla ji wee kee nkwụcha ka nwaanyị mmụọ ghara ịtọrọ nwa ya. Onye nụ na o mere na nke onye ọzọ, ọ gaghị ekwe ka o mee na nke ya. Ya bụ ndị nne na nna wee na-adụ ụmụaka na ntị ka a ghara ị na-apụ n'oge ehihie, ọkachasị n'oge ehihie, ịga gwuo egwu maka nwaanyị mmụọ ịtọrọ nwa ha. Were otu ụbọchị, nne Nkemjika ha wee gaba ahịa Afọ Igwe, wee dọọ Nkemjika na Ọdịka aka na ntị ka a ghara ịpụ ezi. Ọ gwakwara Nkemjika sị na onwe ka o si chọọ ịrụ ọrụ ụlọ ya, kpọchie ụzọ ka ha nọrọ n'ime ụlọ, maka na ọ ma na Ọdịka nwee ike ịpụ ezi dịka nwa na-akpọchi ntị na-anaghị anụ ihe nne na nna ya na-ekwu. O wee gwasịa ya ihe a, wee pụwa, wee jewe ahịa Afọ Igwe ọ na-eje. Mgbe o chebeziri ahịa, Nkemjika wee rụsịa ọrụ ụlọ ọ na-eme, zasịa ezi, zasịa ime ụlọ, saa efere, saa akwa, mesịa ụmụ kịrịkịrị ozi dị iche iche asị ya mee dị n'ime ụlọ, wee chọọ ịlarụ ụla, wee cheta na o nwe ihe nne ya gwa ya maka ịkpọchi ụzọ. Ọ chọpụtakwara na Ọdịka nwee ike ịpụ. O wee jee n'ụlọ nke Ọdịka dina, wee kpọchie ya, wee banyezie n'ụlọ nke ya ka ọ rahụ ụra. Mgbe ọ banyeziri dina anị, Ọdịka wee gbaka ụzọ wee pụọ ilo. Ya nwe ịpụ ilo ahụ ije gwuo egwu na nwaanyị mmụọ ịpụta abịa tọlị ya na walụ. Mgbe nne ha batara ahịa o jere n'Afọ Igwe, wee jụọ ese, wee gwa ya na Ọdịka gbakara ụzọ wee pụọ, o wee wutie nke ukwuu, maka na ọ ma na nwa ya bụ Ọdịka bụ nwata na-akpọchi ntị. O wee kwaa akwa, wee nwee mwute, maka na nwa ya ọ tara afụfụ wee zụọ, na-agwa ya ndụmọdụ dị iche iche ka ọ ghara ị na-enupụrụ ya isi, mechaa kasie ntị wee zute ọnwụ ya. Otu a ka Ọdịka si wee bụrụ onye so nwaanyị mmụọ wee laa mmụọ. Wee kọdebe akụkọ Ọdịka. Ụmụaka, ụnụ afụgo na nwatakịrị ọbụla na-anụ ndụmọdụ nne na nna ya na-adị ndụ, n'ihi na nka dị na ntị. Ya bụ ka anyị were ihe nne na nna anyị na ndị tọrọ anyị gwara anyị, ọkachasị okwu ga-abala anyị uru, wee kpọrọ ife. Ndewonu. Nnukwu ihe mere m, ihe ntị ike mere m, otu anya ji isi ụgwọ m, ihe ọ dịka mere m, ihe ọ dịka mere m, ihe nwanyị mmụọ mere m, ude asụrụ na nderi, ihe ọ dịka mere m.